kedu ịmụ ibe ndị ọzọ anyị na-awụ na onye bi ebe ahụ na etu unu ji akwadobe ya bụ ndị Enugu ji akwadobe iguzo ya bụ ụlọ ngosi iwe ndị mgbe ochie bụ museum. Yes. Ọ bụ efu onye alachara ọnụ ya ụgụrụ alachara ya onye kwuru ego si ahịa onye dibịa aghara ama ebe onye si wee gwe and onye wee ochie ọhụụ akpụ ya ihu ịsọfụrụ nna gị ụmụ ga asọfụrụ ibe dị iche iche ndị Igbo ji ebi n'ezinụlọ ibe ji wee bụrụ ndị Igbo bụrụ obodo anwa agbụrụ anwa Chineke fụrụ n'anya ụmụ ibe anwa kirikiri ibe anwacha ma ibe eji echi echichi ma ibe eji ebe Chineke mgbe anwa kpacha ka ha na-atụtụkọcha ọnwụgwọ ebe unu ga-esi nweta chi ndị mmadụ akpọgo na-anya osisi bịa buru anyị wee na-asị ha na muziọm anyị nwụrụ nkịta ọ dị n'ebe onye ọbụla ya aga gapụta Enugu bụ ọhụ ya ebe anwa ka anyị chọrọ itinyecha ụmụ ibe niile ọ ya aga a na-enene mmọnwa na-enene onye na-edu ya ka ọ ya aga ụmụ nwaanyị onwe kabasi bịa ndị amasị ọzọ ibe niile anwa babịa ebe anwa babịa ebe ma babụ ya ndị ghọta na onye ọbụla nyere anyị ibe anyị etinye ebe ahụ anyị ya ekene ya ọnwa asambodo ma satifiketi igwe be anyị na-asa anyị nye onye ahụ wee kene ya aka onye ahụ adị n'ibe ahụ akọwa akụkọ dị n'ime onye nwekwa ndị iwe ọya abịa tinye ya kedụ lụọ esi nweta kedụ lụọ esi ọkpọmụ na ekwentị 08033259887 o nweta m na-eme ka olu anyị aka ma ọ bụ echebe nyekwe akara 08033259887 ọ bụrụ na ọ nwetara m o jee na be igwe be anyị n'Enugu igwe ya anabata ya ọfụma mezie ka olu anyị nwere ndị omenala anya anyị na-anyọ ndị mmadụ esusu na amụ ibe amụ ọkụ esusu na ibe Igbo anyị ji wee fee ofufe wee fe Chineke ọkụ si na osisi na ibe a ọ bụrụ na ọ dịrọ mma ebe ọ dị ịtụrụ na anyị ya eburu ya edebe ndị ọcha ndobeche nke ha ụmụ anyị ajụ esi ya ma emeche dịka onye isi omenala n'Enugu kedu ụmụ mmemme ndị ọzọ dị iche iche ị na-ahụ maka ya na itinye mgbe eji eme ịlụtụkwuola anyị ememe a na-emebe anyị erike mana o nwere ndị dị ọkụ o nwere ndị zuru Enugu niile ọnụ nwezi ndị zuru Igbo niile ọnụ dịka ịkpọji nke zuru Igbo niile anyị nwa na-emere Igbo niile enwekwa nke a na-akpọ na Enugu n'isi onye ka a na-eme ya isi onye Enugu ukwu nwee nke a na-akpọ ịma mmịa bụ ụbọchị obodo ebe a na-anọ ka a esiri ọnwa sọ ma ọnwa ji mmadụ mma ka ịkọwa nke maka isi ịma mmịa ekekwe ndụ na-anwụ nkwụ echere nọ nkwụ echere ebe na-abịa anyị emere ịma mmiri enwe kwụsị ka ọnwa asatọ ahụ ka anya kwụsị ọya abụ anyị ajụ ese nwa ma mmiri onye ezo kwụsị ahụ ọdachi ọya dị onwe ihe ọgbara ya dị ya enene ya ọ dị mma wee tinye na ya kwụsị ya ga-enye ndị bụ anara eme ebe otu osisi a na-ajụ ese mmanụ ka onye esi dị mma so enwere ụdị dị iche enwere iti agba nwee ịgụ arụ nwee mmọnwụ festival ma nche niile bụ ibe Enugu ukwu na emecha mmemme anyị dị iche iche ka anyị nabata ya. Hello. Ụtụtụ ọma, afa gị na-ebe isi akpa anyị? Daalụ. Daalụ, afa gị? Ok, dona ngwa m tinye ọnụ, mee ka ọ dị nkenke. Daalụ. Daalụ. Ịma ụmụ ebe ndị gọọmenti na-eguzoro ebe ndị bịara abịa ma ndị ọbara ka ndị ọcha bụ iwe a na-ekwu ya tourist attraction museum a eguzoro ihe n'Enugu ị na-ene anya ma ọ ga-enyekwa aka n'iwetali gọọmenti ego ndị oyibo kpọrọ na ego a na-enweta na n'ime mpaghara dị iche iche akpọrọ IGR Internal Generated Revenue tourism ya ịbịa nnene n'obodo ọ anụ ewu ebe isi na
tinye aka na ya na-eri ibe ọ mmiri na-ezoro ọha mbụ tourism ma mma na ịdị mma dị n'ime erika nke anyị na-eme n'Enugu Ukwu nke anyị na-akpọ ime mmọnwụ festival ma ịkpọ ji a ndị mmadụ na-agacha n'obodo niile dị iche iche and mee tourism industry nya ibe mmemme eji eneta ndị ọrịa anya ihe ndị n'Enugu Ukwu kịta anyị enwego ebe ụlọ nkwari akụ nya hotels ụzọ ịnọ ndị mmadụ na-agwa bịa gwara arụ wee jede n'ebe ahụ a na-eme a na-agụ arụ abịa etu ka ọ dị ndị na-eleche ibe so ọ na-enyelụ n'ọsọ gọọmenti ka ọ na-enyelụ aka ọ na-enyelụ aka n'inweta ego ọ na-enyekwuru ndị mmadụ ndị nkịtị nwecha ebe ha na-eme nwecha ebe ha na-eme ọ na-edozi obodo ụmụ obodo ji sue eri nri rafụ mmanụ a na-ele tourism amaka omenala bụ tourism ibe furu iche n'ụdị n'obodo bụ tourism. Ok, onye etega ọkpọba anyị nabatakana ya. Hello. Ụtụtụ ọma, aba gị na-ebe isi akpọ? Daalụ. Onye fe eze, tụọ n'ọzọ mgbe mụ na ya na-afa. Onye fe eze. Daalụ. Mana ọ bụrụ kapịnta o. Yes. Okay, daalụ. Na tupu anyị apịachie dịka Enugu Ukwu kwachagoro ya bụ ji kedu mmemme ndị ọzọ anyị na-enezi anya na ọ ga-ebido gabazịa dị na achọrọ m ka itinyekwu ọnụ ụfọdụ ndị na-eme naba na-eje ụka na-emebicha ụmụ iwe anyị na wekwu ka ebute n'onye na miziọm izesịrị ya nke ka anyị wee pịachie nwe ndụmọdụ ihe nyere ka inyekwa mmemme ndị ọzọ ga-abịakwanụ ebe a kpụgo ji ekwugo m okwu na a ga-eme ebe a na-akpọ mmamịa nwee ebe a na-akpọ isu evu wee mezie nke a na-akpọ olili ọnwa asatọ ka emechaziri olili ọnwa asatọ na ya agụwa arọ so ọ mme ndị ọzọ amamụkwazịrị ndị kịrịkịrịkịrị ndị obere a na-emecha n'ogbe n'ogbe abịa n'ije ụka na omenala igwe be anyị nke nagolo jebere ibe a na-akpọ igwe osika agwụna ọnya na Archbishop Arinze mgbe ọ bụ Archbishop bụzi kadinal ahụ ya na ya nọkọ wee kpaa nkata pụrụ iche wee na-ekwu kedu ka a ga-esi mee ka omenala na ụka jikọta ọnụ ya Christianity na omenala jikọta ọnụ na omenala ndị bụ ndị anwa ibe na-esi isi na nkakwụ dị n'ụmụ ya o nwere ibe eji mara nwoke nwee ibe eji mara obodo yara wefu ụmụ anaghị adaba agha n'uko omenala bụ ide ji ụlọ n'obodo ọbụla o nwere ndị na-arapụ nke ma ndị ọcha nwa wetara anyị ụka ha na-agbakwu obodo ọbụla gbanye aka welite omenala gbanwụsụ abịara oji ntacha ọbịa ka banyere anyị aka so ka a kpachara nkata ahụ wee sị na ibe anyị eme bụ iwesịsị kpụrịkpụ dị n'ajị ibe lụrụ iyi dị na omenala bụ ọ na-abawanye ọ dịrị ogwu ebe so ewesịsịgo ibe dị njọ na ya dịka a sị na a na-ebe alụsị mba Chineke ka anyị na-ekpe ekpere Chineke ka anyị na-efe so onye na-eje ụka ogbochiri ya ime omenala nna ya omenala nwere ego mmụọ oke anyị na-ekene gị dịka ịnọnyere anyị taa ọzọ mkpụ Chief Jude Egwurefe the culture minister of Enugu Ukwu kenezie ndị gara anyị ndị Igbo mma ekene unu ọzọ Igbo kachanụ ibe ya eri unu ya bụ ọbịa ka ihu unu ihe dibịa onye bụrụ unu si na ọ bụjuo anya nna mee ka ibe ya esi n'anya Igbo ya aga n'iru Igbo ya nwee akụ na ụba Igbo ya karị kabara Igbo ya aka ụwa niile maka ọ dị n'ọhụụ anyị bụ ọnụ Igbo
Enugu ukwu wee na-asị onye ọbụla jide ka o ji ka anyị sowe n'omenala anyị ka anyị sụkwa n'Igbo ị na-asụgodo Igbo na-asụ asụsụ dị iche iche n'otu asụsụ Igbo asụsụ ndị na-eduba ọ ya aka gị na nwanne nwoke nọ n'ọnwa onye ịtọ na-abụrụ onye Igbo gịnị ya kpa nkata nwanne na nwanne izu n'aka nwa na nne jide onye ka o jide mma onye jee n'ezinụlọ na ya na-akụziri ụmụ ya etu esi asụ Igbo ya bụgodu na ọ na-anụ ma ya bụrụ na ọ na-arazi ada ede ma ọ na-asụ asụ mana nya nụwakwa oso gwakwe na ọ ya makarịcha ekene m ụlọ ama a na-erizi ya bụ ji anyị ga-abịa n'Ikem bịara ifuchi anyị na-ekenekwu n'ezi udo mụnne gị tinyela anyị street light anyị na-eme mme dị iche iche mgbe anyị ya dịka eluigwe anyị kenyere unu daalụsị ama m na ọnwa mgbe ọzọ anyị si gị bịa nọnyere anyị ị ga-abịakwa wa ụkwụ agba dị ka ị na-awa ahụ maka ahụ dị mkpa ahụ ogologo imi ọzọ okwu atụ okwu atụ egwu okwu atụ egwu daalụ ekezi ọkpụtọrọ yes ọ na-aga ebe ọrụ na-akpọ ọ nọ n'ezudo n'ebe a jebe ọrụ m that actually ọga m the way yes okay yeah no problem ebe njezi dọdọ ọga m okay biko 1 minute